a spice of life. There is very thin dividing line between proverbs and idioms. They look like identical twins born on the same day. But proverbs are the first twin, the senior, while idioms are the second twin. Sometimes too, you may derive idiomatic expressions from proverbs. There is a very thin dividing line between the two. And I would equally remind you, all the things written in this book in Igbo are in standard Igbo language, what we call Igbo Izugbe. As we look at Igbo proverbs, I want us to equally take a glimpse of Igbo idiomatic expressions as in this book. Idiom number 8 says, Agwo no n'akịrịka. This exclamation means there is a snake on the thatch. When somebody tells you Agwo no n'akịrịka, it means that there is danger. Be on the alert. That's what Agwo no n'akịrịka means. Akpaalaokwu nke itoolu n'ime akwụkwọ a kwuru sị, lelarịrị, which means look at a millipede. What it means is watch out. Watch out. There is an omen of danger. Something sinister is about to happen. Akpaalaokwu nke iri n'ime akwụkwọ a kwuru sị, gbuo iji n'ụkwụ. Asị gị gbuo iji n'ụkwụ. Gbuo iji n'ụkwụ. What it means is kill a fly perching on your leg. This book also contains some tongue twisters. Upuntabire. For example, Manya kana pampi mapota mpimpi furumpi na pampi. Manya kana pampi mapota mpimpi furumpi na pampi. Dip hands into the pocket of the he-goat and bring out the he-goat's horn that has already grown another horn in the bag of the he-goat. Nwanyị na-ere anụ ele, ị na-eri anụ ele eri ka ị na-ere anụ ele ere. Nwanyị na-ere anụ ele na-eri anụ ele eri ka ị na-eri anụ ele ere. Akpa akwụkwọ Amaka furu na afọ ofe. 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 Anyị gara mara abada aga mgba n'Aba. Anyị gara mara abada aga mgba n'Aba. Anyị gara mara abada aga mgba n'Aba. This book also contains some quiz, gwam gwam gwam, and answers for them. For example, gwam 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 ihe kpọrọ ụmụ laa n'elu. The answer is purple. Look at this one. Gwam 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 otu ibe jizuru ụwa niile ọnụ. The answer is ọnwa or the moon. Leenụ nke a. Gwam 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 nwa agbọghọ isi ọcha kwọ onye gbara ahụ ọnụ n'azụ. The answer is osisi ọka amịrị amị. That is a maize plant bearing a corn cob. Gwam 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 nwa agbọghọ isi ọcha kwọ onye gbara ahụ ọnụ n'azụ. Gwam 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 ihe kụrụ aka gbaba ọhịa. The answer is ụgba. Gwam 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 ihe kụrụ aka gbaba ọhịa. Ụgba or oil bean. Look at this one. Gwam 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 osisi ọma m hụrụ n'ụzọ mana ọ dị mma m ji egbu ya. Ma ọ gwam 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 nkwụ ọka m hụrụ n'ụzọ mana ọ dịghị mma m ji egbu ya. The answer is nwaanyị ọma m hụrụ n'ụzọ mana ọ dịghị ego m ji ala ya. Gwam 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 ihe gbara aka baa ọhịa pụtawa kpọrọ ụmụ pụta. The answer is ede or cocoyam. There are outlets where you can get it. You can place order, it will be sent to you, and the price is affordable. Ndị na-ere akwụkwọ amara ha a na-akpọ Moneme Bookshops nke nọ na Pound Road, Aba, Abia State, Nigeria. Gaa na Moneme Bookshops, ị ga-enweta akwụkwọ a. Oli ịchọ ka ezitere gị n'ofesi, a ga-ezitere gị. Ndị na-ebipụta akwụkwọ a na-akpọ Walking with Jesus nke nọ na Port Harcourt, Rivers State.
ebe ọzọ ị ga-enwetakwa akwụkwọ a na St. Joseph's Catholic Parish Shop, 43 Market Road, Aba. Oke asụsụ mba ndị ọzọ anyị na-asụ sopiri ọ mahele anyị hụ. Ndị nne na nna, biko nụ unu ekwela asụsụ Igbo nwụọ. Kụziere na ụmụaka unu asụsụ Igbo mgbe ha dị na nwata. Thank you for being a subscriber to this Teach Igbo Language channel. And I'm appealing, those who have not subscribed, please just touch it for me, vote for me, support me in this effort so that we all join together to rescue and promote Igbo language. If you haven't subscribed, please subscribe. Expect more. The best is yet to come in this channel, Teach Igbo Language.